Sit at home nke ndị IPOB tiri iwu ya n'ụbọchị Tọzdee a bụ mkpụrụ ụbọchị 21 ọnwa iri afọ 2021. Ọ dị ile nke ukwuu n'ala Igbo ugbu a. Ụzọ anyị na-ekiri ugbu a dị na Maryland n'obodo Enugu. Ịfụ ya ịfụ na ebe niile tọgbachako maka na ndị otu IPOB tiri iwu si onye ọbụla nọrọ na be ya n'ụbọchị tata a na-ekpe ikpe Maazị Nnamdi Kanu. Ngwa kirie ka i wee fụ ka ụzọ ji tọgbara chako n'ala Enugu, ụzọ jere Timba, Keeta nakwa nke jere Ugwu Ajị wee pụbazie n'obodo dị iche iche, ha niile tọgbachako. Kirie ya.